Otu ọdụ ụmụ nwanyị nke Nnewi dị na kansụl ime obodo Anọcha n'ime steeti nke onye nọ n'isi abụ Iyom Mary Enukeme nwunye onye nwe Tonimas Nigeria Limited nyere akwụkwọ ndọrọ ego chek nke ha kpọ ya aha ma ọ bụ ọnụọgụ ego ha nwere wee nye Trinitarian Foundation bụ ebe nwere ndị na-enweghị nne na nna nke a bụ iji wee nyere ụmụntakịrị a aka ma merubekwazie emume oge ekeresimesi. Ka anyị sonyere Abụchi Nwaọzọ bụ onye gara emume ahụ wee detara anyị akụkọ. Ka ọ na-enyefe akwụkwọ ndọrọ ego ahụ n'aka onye isi na-akwụkọrịta maka ya bụ ụlọ bụ Sista Evelyn Adimoba, Iyom Enukeme kọwara ụmụaka dịka onyinye pụrụ iche site n'aka Chineke wee kelee Sista Adimoba maka ezi ọrụ ọ na-alụ wee gwazie ndị otu dị iche iche ka ha gbaa mbọ na-echeta ụmụaka n'ihe ọbụla ha na-eme. A na-akpọ ha ndị enwe ha nne na nna ha juru eju. Ọbịbịa anyị bịakwara bụ ka anyị bịakwa malụ ka ha si so anyị sịkwa ka anyị bịakwa kịta wee bịa netekwa ha wee gwakwa n'unu na anyị makwa na ha nọ na-echefu ha echefu. Na ntụnye nke ya, otu onye sokwa na ya bụ otu bụ Iyom Ifeyinwa Ajurufo kwuru na otu ahụ bụ nke a chọpụtara afọ 11 gara aga bụ nke uche ha bụ ịkwalite adịmụmma ndị Igbo nakwa ịkụziri ụmụaka ezigbo akparamagwa. Na nzaghachi ya, onye nlekọta ya bụ ụlọ bụ Sista Adimoba kenere ndị otu ahụ maka icheta ha na ekeresimesi a ma kpee ekpere ka Chineke nye ha mmaji kwuru mmaji. Otu unu si bịa ileta ụmụaka anyị Chineke kwuru m na-abịakwa na unu bịara abịa unu agbalịala ihe ọma nke unu wetara anyị n'ebe anụnwa. So ana m ekele unu rinne biko obi m dịka Paulina dị ka m bụrụ abụọ ekele bugara unu na famili unu dị iche iche biko unu emeela